Ipofu amwema nkwu nke m osebe ebe mere ndị ọzọ ọgọ nje nke ma bụtisi okene ihe ọgụ kedu ihe nke mme na ya kedu ana m agba mbọ na-eni do mgbana ịgba mma na agba mbọ Chimo nke taa bụrụ ya Chioma daalụ obi m ịbatago ọ dị mma dịka ime nna taa gakwa ọfụma na ife ihe mmadụ na-agabiga n'ụzọ taa ọ dịkwa na mma nke ị nọ etu a eje m ọfụma eje m mana nke m abụrụ nsogbu ọ dịkwa ka onwe na-enye gị nsogbu ka o si ada na-aghọtakwanụ m gị ọfụma nkọnkwago m gị na onwere ihe ọbụla na-enye gị nsogbu na gị gwa m na abụ m nwunye gị aga m aghọta enugo biko gwa m ihe ọbụla ọ bụ nnọọ ndo ebe na gwa m wenitonu gwa m ihe ofu anaghị agba nwere na-ewele ntị ahịa ahịa ndị bisi gwara maka itinye ego ya isi oke ebe ọbụla ụbọchị adịwo ka ya dị ka nwere ya gbanweta ego ahịa ha dawo nke ọbụla ntinyela aka ọ gasarị ụwa akwụkwọ m nke ọbụla ntinyela aka ọ gasarị orubeghị ọnwa na-abụ nwere kpacha nwere n'ụlọ kedu nke mmadụ na-agba mbọ kedu ibe nwere ma na Chukwu egbuzigbo m mba ekwukwe na nkwa na nwekwa ụdị ha onye nwere ndụ nwere ihe niile ọ bụrụ na ọ dịghị ọta ala ọ ga-adị echi ngwa gee m ntị ka m gwa gị gee m ntị uru bụ ihe ọma ọghọm bụ ihe mwute ọ bụ eziokwu na mmadụ na-azụ ahịa ka ya nwee uru mana ọghọm bịara ya ọ gaghị egbu onwe ya nọ maka na onweghị onye ji ụwa n'aka ọtụtụ ndị jigoro ịgba mbọ taa bụ ụjọ ọghọm na-atụ ha mana nke bụ eziokwu bụ na uru na ọghọm bụ ihe dịgo ka ọ ga-adị agaghị ewepụ nwe ya bụ na etere ụgba metere azụ ihe dị abụọ otu n'ime ha ga-emerịrị dịka ị na-agbakọ uru ị kwesịkwara ịgbakọ ọghọm maka na ike nkwụcha abụrụ nwoke ụjọ ọ bụ so naanị onye ara sị na ya nwebeghị ihe ga-agwa onye ji mma aga ya gburugburu ganye mgbe ya chọrọ isi ya achọ ọ bụ ụdị obi dị etu a ka ị ga-eji wee nabata ọghọm mgbe ọ bịara ọ bụrụ na ọghọm akwatụghị ihe ị na-eme mbụ biko gbaa mbọ ka ịkụnye doo maka na anụ egburu egbu ekwesịghịzi ite obere mma ụjọ nwa bụ Adaọlaedo na-agwa gị na uru na ọghọm bụ ihe dịgo ka ọ ga-adị agaghị ewepụ nwe ya nke ọbụla chifote iwere obiọma wee nabata ya ọ bụrụ uru enwekwana aṅụrị wee nwebiga ya oke chefuo na ọghọm nwere ike ịdabata ọ bụkwanụrụ ọghọm ịgba mbọ mezie obi gị ọfụma maka na onweghị onye na-ama ụma adabanye na ọghọm onye daa ya gbaa mbọ kụnye ma sakwa anya na mmiri ka ọ ghara ịda mgbe ọzọ ngwa wetunata ọ ga-adị mma